Chima bịagodu biko. 70 years old man. Ee, Chimako worldwide. Ekele m. Na udo dịkwa ma So abụọ. ịbata n'ogbe. Na anakwa m n'ogbe o. Ị ma na tata bụ Sunday na happy Sunday. N'elu. Ị na-eje ọ dịkwa ka ị na-alụzi ọrụ ndị ọcha. Continue. Igwe up and down. Na olowo ya die. Ọkọ tó bọ̀dá lọ bẹ̀rẹ̀ iru. Kee ka o si adị na. Na my brother. Nna ma ehe, nna o were nchọ ka ime elu. Ebi a. Na ya mumu na too Ee, much. achọrọ m ka ihe godo m aka ka igotegodo m ka igote m groundnut ịghọtago ịma na tata bụ Sunday mana o nwere ihe nshi na be m gaa ezigbote agụ ji na No no wahala na no ịghọtago wahala. achọrọ m ịnwụ garị. Eh, No wahala, no wahala. Nna ma m ị nwekwu garị na be gị? You are a mumu Ọ man. nwoke nke nwe my Ị brother. nwee garị? Na Nna biko kee ime n'ụmụ ihe a biko ebi a. gotegodo m groundnut ka m godo nke m nwere enwe. Okay. Just gote m groundnut. Oke were ebe nke iwe. Ee, just gote m groundnut 200 ndị 100 naira. Okay, okay, no wahala. Ịghọtago? Ee, just Good. Ah, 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 nna ka ị na-emezikwe Azaman. ọkwa groundnut 200 ka si gote. Ewere go my own share. Nwa kọmpi na. Azama bụ Oh, nke azama na groundnut. Nna ụta ka esi emezi a na-eme azama na groundnut. How for you? Ah. Kwụgote m groundnut 200 were ofu sị m na azama. No be juju be Nna that. ụta ka esi emezi ya n'obodo a biko. Eh? My God.